bịanụ ka anyị mee foto edit. Ife mbụ ị ga-eme bụ ije na your gallery jee chọta foto ị chọrọ ime edit. Ile foto m a, anyị ya afụ na pimple m niile pụtacha ka chi si kee. Ngwanụ ka anyị bido n'ọrụ. Under portrait ị ga-enwe face, reshape, makeup, skin, na AI. Ịpịkwa n'aka na filter ọ na-enye gị ihe ọzọ, ịpịa na adjust. Nke mbụ ka anyị baanụ na face. Ngwa nee head, nee freeze, nee small face. Ị chọrọ ka ihu gị pee mpe, ebe a. Ọzọ dịka ibe ya, hụ eyes, hụ nose, ihe hụ eyebrow, hụ lips. Eziokwu bekee wa gbara ọkụ ya. Ngwa nee ihe a m na-eme, ịhụ na isi m na-epe mpe, ịhụ ya, isi m na-epe mpe, na-emekwa gị ndị ahakwa ka ọha na mbụ. Ịchọ ka ọ pee mpe, idobe ya n'etiti ọ dị ka ọ dị na mbụ, iwe gị ya n'azụ, ọbịa buo ibu, ijee n'ihu ọbịa dị nwa sekense ka ụmụ bebi na-aghọta. Ọzọ dịka ịbịa wụ eyes. Kedu ka isi ịchọ ka height ya, ịchọ ka ọ wụrụ ihe ga-adị basabasa, ịchọ ka o too ogologo. Ngwane efu nne anya n'azụ, mmewe gị ihe azụ ya afụ na isi m, anya m ga-eme gị ga-adada kpucha n'ime ka onye na-aya ọya. Ngwa nenekwa anya ọkwa na eyes ka anyị nọ, chetakwa. Ngwa nenebe, follow that yellow arrow, ọ sị gị nenebe anya m ife o buo n'ibu. Ngwa wee chi azụ, anya m adakpuo na n'ime ka onye nwere ka anyị ahụrụ m ka anyị ọ dị foto na-eme m ya. Ngwa ka anyị jee na eyebrows. Bekee wa gbara. Ngwa nenene eyebrows nke ifu nọ na-agbanwe, ọ na-agbanwekwa n'anya gị ka ọmụsọ mụ na-afụ ya. Ọ gbanwee ụmụ ihe ndị a ka ya wee imecha foto ga-akwụrụ, egedege ihu ga-awụrụ sam, dịka ụmụ nwa. Ngwa nenekwa eweniwe mam ihe na-eme na akpịrị m. Ọzọ dịka ịbịa hụ lips. Ngwa nene, ịchọ ka lips gị baa n'ime ka ịchọ ka ọ fụta afụta, ọ ife ọ na-ajụ gị. Anyị ga-aba n'ọzọ. Chetakwa na ịdrọ ihe ị na-afụ n'ihu, ọ gaa ihu o mee ka ihe ahụ pee mpe, ọ jee azụ o mee ka o buo ibu. Echezọkwana, oge ga na-eme nke gị. Ka anyị jee nụ na the filter. Ngwa nene looks. Ka ihu ị na-eche looks ndị ị na-anya ọ nweta makeup eji wee hazie. So nke ọ bụla ị metụrụ aka, ị na-aghọta, ọ bịa n'ihu gị, gbanwee ihu gị ozugbo ịfụ ya. Omezi ihu mama m na aghọtaghị m nke a, ịsọghọdị m nke ejechaa. Anyị achọ nke ga-adaba, eziokwu anyị achọ nke ga-adaba. Biko na ọkwụ na-esonye, ama m adị m too fast. Ngwa ka anyị nene lips anyị. No. Ngwa earth orange, no. Strawberry, nude look, rosy, ọka nkụ, ọ dị ka aja nọ n'ala. Ya bụ color lipstick, mana achọrọ m ka ọnụ m dị n'aha, achọghị m. Chetakwa na ihe ọbụla gbasara editing maọbụ foto maọbụ vidio ka ị na-eme editing, don't do too much. Maka ime too much ihu ga-agbanwe, ya na-ajụzi onye bụ ihe a. Mana ime ya mee ya touch up, ịghọta. Onwe makeup, ndị makeup artist mana onwe ha na-akpọ touch up, nwe ha na-akpọ natural makeup, natural look. Anweghị ya mana imekwa something mana ife galụ. Yakwe na ahụ ịhụ na ka for the skin, contour ka a na-ete na cheek. So ndị makeup artist unu na unu ya afụnụ, unu ya aghọtacha ife niile nọ here na highlight, blush, eyelashes. I'm not good in all those things and I don't use it while I'm working because I don't know their importance. Amam ihe ha na-arụ. Ọ just ka m gosi gị ya, mụ amaghị ihe ọ na-arụ. I don't even go there. Mụ na-eje na nke ndị be mụ nke m ga-aghọta. Conceal, wrinkles, dark eyes, brightening. Nwe ihe na-anụ na apa awọ kacha ibia. Otu ọbụla ọ dị, ma ndị fotografa ya na-enye secret m ga-eji na-arụ ya. And ebe ọ nọ kacha mma wụ n'onwe ekwentị ka ihe eji wee lia, maọbụ iOS maọbụ Android device. Nwe nke ihe ha eji na-arụ ya. Ka ọbụla ị nwe, ka anyị bazie na the tone, that's the skin color. Wheat dịkwa mma.
which dịkwa mma mana ka achọrọ m ụmụ flaws ndị a anaghị m play around, go around the app, you will learn a lot of things. You see, ka ọ bụrụ na o nwee ebe ifeel na ọ dịchaghị mma gị fichaa ya nwa bụ gịnị the flaws mana enidghị m ya. So achọrọ m ịga na the skin tone, agabu m ya pụkwa ka m gaa na the skin tone ngwane the light. Nke m nọ ya rosy light. Rosy light is cool. I think I like it. It's natural. It's looking so flawless and it's looking so it's so nice. I think I like it. After light, light name. Mind you, intensity is to bring out the natural, to bring out the color boom. After why the warmth? The warmth ga-eme ya ọ dịtụ ịghọta down. Now anyị jena na nke hair ka echenje the hair but n'ihi na foto a na ịhụ na foto a na anwe ka esi n'ọlọ eneghị anya n'ihu kamera ọhịa mere omehọ ndị makeup unu hụ ihe la highlight na ha gafere unu wee ke tinye ahụ na ya mụ ya etinye ahụ na ngwa na ebe m na-alaiki na filter ka anyị nọ now nke na ahịa you make choice, choose whatever you want. See me, I don't like that one. Anyone you want, nature. But please do not do too much so that it will not look so out of place. Make something close to natural, Having your face with a rebranded body, it is far better than having an outplaced face, a face that is not even your own. So ka anyị gaa na adjust wee ga adjust ihe niile ahụ imekọba ma enu ma na niile ahụ imekọba ọ na adjust ka ihe ejezi wee hazie ya ịghọta vutuo ma ndị ga-evutu evutu ma ndị ga-evugo evugo na ahịa ige ihu ọ ma evuro m ije ihu ọ dị mbọ ma ije azụ klaasị nke atọ gbukwa anụ m biko ngwana enenekwanụ anyị memekwa otu picture aga m editịkwa ya na phone na app ọzọ na my next video. Aga m eme na not less than 8 or 9 apps ka ọ ya bụ ịbazi cheke nke ka aka gị understandable, everything matters about understanding. HSL ihe m yiwu uwe red anya ka ị ga-ehaji akwa ọbụla iyi je chọọ kọlọ ya ebe a emejie ya ọchapụta dị gem ka ị na-ahụ ya ịhụ na ebe anyị nọzi na pikchọ na ha agbanwe n'ike n'ike ihe ọwụkwa pikchọ aha iti bụ na mbụ pikchọ na ha agbanwe n'ike n'ike ịlaikiri nke a mba achọghị m ya ọkwa na warmth ka anyị nọ under adjust nenekwa ka isi na portrait ba filter ba adjust na-enenekwa ya ịhụ ya ka anyị si eme ya nwayọọ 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 anyị na-achọ nke ga-adaba n'ihe anyị chọrọ ime ngwa nene anyị enwetago nke a ga-aga anyị ka anyị baa na background ka anyị nọ na ịhụ ka esi ị ga-echuzu kọlọ ọbụla ife ebe dị background na ọwụ n'ime foto nọ n'akụkụ ya ịhụ nke ọbụla ịchọ ratio wụ kedu ịchọ ya by 16 by 9 or 9 by 16 nke ịchọ ya ị nwere ike itikwa test ọbụla ịchọ emechara na ede app anyị ji mee ya high peak or app anyị ji mee ya